eje kpadi aka ọtọrọ mbesa ejekwa kpadi aka ọtọrọ mbesa ya nwee bidoziri mbesa nke ya gbakọrọ nkwa nwoke na-anọwakwa ọja anọkwa na mudo based on ihe a na-agbagharị activity dị too much doings dị much and ịnwego na-emechakwa ife niile ọkwa nwoke baya arụ baya egwu amaghị ebe a na-eje so onye anọghị m ndị mudo a kwesịrị ịbụ nwoke ga na-ekwu ya ọ bụrụ nwaanyị kedu ihe ọ na-eche ọ na-anọ na mood anọghị m ndị mood ya nwa bụ nwaanyị na-ekwu na nwoke dị oge ọbụla ọ na-ekpesa nyere m bịacha abata mgbe ọbụla abịa abịa ka agha aka isi na ị nọ na mood mgbe ọbụla abịa agha gị sisabụ gị ka n'ike gwụ gị gịnị na-agwụdị gị ike ike gwụ gị ịpụta na ebe ike gwụ gị ndị mkpa n'ilo ọka mma n'ilo dị mkpa n'ilo ya bụ onye na-ekpesa na di ya si na ya nọ na mood ya ọ maara ọnwụrụ ihe eji akpalite mood o na-ama nwaanyị na ntị o nwere ihe eji akpalite mood ịchọ ka di gị na ya na mood gobe mkpụrụ osisi ị mara ihe na-ahịa iriri mgbe ị dị ime ọ ya na-arụ ọrụ ahụ iji awa oge ọbụla na-ebugharị ngwa ọrụ anyị ọ mkpụrụ osisi egoro gị mgbe ị dị ime gosiere anyị mkpụrụ osisi ka anyị wee nwekwa ike ihu ọrụ anyị abịakwa bilie ọ bụ na ịchọ ka di gị na-anọ na mood na-egori ya mkpụrụ osisi